Ụmụ Igbo tetanụ n'ụla, n'afụfụ akarịa tetanụ n'ụla, n'ala Naịjirịa ekpudogo ihu n'ala. Ụmụ Naịjirịa ndị Igbo ọ dị Christians ka itetanụ n'ụla. Kedu ihe nji maka ekwu okwu a taa? Anụrụ m ihe awa brother Zack Orji kwuru. Nsogbu adịrọ, mana kịta ka m ghọtara ihe kpatara eji enyekarị Zack Orji poison na film because of akpịrị ogologo. And the may blame ya na ọ sị na ọ bịara ọrụ oyibo Lagos 40 years ago. Okeke jere amị kere buutu ya. Onye jere ọrụ oyibo 40 years ekwubere okwu retirement gosi that na anachi employment letter o ji wee jee ọrụ oyibo achọ. So may blame ya na agụụ ka nkụ n'obodo. Agụụ dị na mba Naịjirịa na afụfụ dị na mba Naịjirịa mekwuziri ọgaranya ma ogbenye a na-eme ntamu na-akọfụsi akụkọ na-eme nkwugheri. Unu aghọtago? Ngwa na eni ya na ọkwa ihe a ka Nnamdi Kanu na-ebe na-eti since how many years? A na-asị na amara ihe ọ na-ekwu, gịnị na-eme today? Peter Obi ekwubekwa na nkịta ka anyị sọpọtụ ọ na-akwado ya ka o rescue this country. Ụmụnne anyị ụfọdụ na-esu ya imi na-achị ya ọchị, mana amarụ na nkume ahụ a jụrụ ajụ ga-emesi eburu isi nke ụlọ. O mere n'izu, o mere n'ọnwa. Na ihe na-eme today, most medical doctors, professional physicians enwelu na this country dị 70% agbapụga out of this country na abroad jedono. 30% for 20 n'ime bụrụ ndị nwezi their own private hospitals, they can leave it. 10% for bụrụ ndị nke na-echezi ụmụ nwaanyị Scissors n'afọ na-eme CS because na o nwere ife 10% ya ma ha na-eme. Kedu ihe na-ekwu? Let us come out and support our brother. Let us come out and support Peter Obi and Professor Dati. This is not time for sabotage. It's time for us to rescue our country. Nenu our youths. Apụta isi na akụrụ youth dị etu a na ụmụazị na-eme ritual. Why? Because n'ọrụ adịrọ, ndị nke na-arụ ọrụ afụrụ ego eji akwụ ha ụgwọ. Ofu onye buta ozuru ego state government, ofu one state ị ga-eyuzu wee develop ofu onye ezu onye. When will all these things stop? Nenu high rate of prostitution enwere today. Ụfọdụ ụmụ nwaanyị nọkwu na divezu ozi kwuru fa ha na-agba achawo ka ha wee na-azụ ụmụ ha nyi. Ụmụnne m, this is high time. Anyị ga-support unu Peter and Professor Dati. Then Uncle Zack, ị ga-agba mbọ ka irute ụlọ ka ụmụnna gị nye gị anti-poison ka ị ṅụọ ka ị gbọsisi ihe ha nyere gị iriri. Ị ghọta, ị ga-eme isi erighị ezigbo crude oil with olive oil na gwogwodiche ka enye gị ka ị ṅụọ. Ama nnọọ onwe gị ka ị na-azụ. After all, anyị akwụ n'ụgwọ akwụkwọ ụmụaka, egoro n'ọgwụ BP na shuga na ndị otu maintenance eji abụrọzi nwa nna ahụ. Mana ihe tọkwa m ụtọ bụ na oge ị na-ekwukwa okwu ị na-ekwu ikpudoro ihu n'ala wee na-ekwu ya. Onye m ịma na ọ ga-eme ka ị bụ o gosikwa na ịdịgokwa obedient na emechakwa na vote ya bakwalu St. Peter Obi and St. Dati. Oh, God bless you, sir. Oh, God bless you. God bless you. God bless you. No problem. Zobo onwege nna. Oh, don't forget to share this news. Let us rescue and recover Nigeria back. Nigeria belongs to all of us. Nigeria belongs to you and me, and it also belongs to our future, the generation after our generation. Be wise. Never you be deceived. I remain the humble Okwumereze. God bless you all. Don't forget to follow my Instagram page, Facebook, and my YouTube channel. God bless you. Okwumereze Empire.